Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa mụ na ebi na nene m udo dịrị nwoke udo dịrị nwaanyị because na o nwere ihe na-akpọtụ n'efere mbụwa because na ekwugide okwu amara bụ ekwu ọ na-enye nsogbu before ka na-ebili eme evangelist Ebuka Obi n'ojika wee kpụpụ onye akọt ojika wee kpụpụ Udele Omenala na rest unafka video na-etrend na mmadụ na Udele kpali in one video ọ kpali Oyedekpo Adeboye Kumuyi evangelist Ebuka Obi Kedafia Hezekiah Jeremiah Moto Ofufe Kedunamis Dr. Paul Eneche onwere onye otu di esen na Udele si no ya akpọ ndị mmadụ ka abịa mee ụmụazị ya force enter chọrọ meso ya ka abịa gụgba ha n'ike ọhịa Igbo na-akpụ ya abịa mee ha ọmabulu ọtụpụ ihe isi n'ihe eme mmadụ ịma na ihe ikwutere n'ọnụ na-achị gị si na imego arrangement ka isi wegbu Maazị Nnamdi Kanu na Nigerian government nwa anwa kpọpụta ya n'ihi egbu ya kedu nke a ya ememetụ unu mma so o nwere article na-efere mbụwa mbụ ndị otu spokesman ya post nchọ ka ngụpụtali unu ọ sị gịnị Governor Hope Uzodinma behind the Ijele speaks versus evangelist Ebuka Obi arrange miracle tussle. Nothing more ridiculous has been said in a long while. The pedocles of these lies are simply trying to divert attention from Ebuka Obi, who is the one of the center of the fake miracle lawsuit. Senator Hope Uzodinma does not know Ijele speak and has no business whatsoever with him. This is nothing sort of a poly to come to a sort of settlement other than via the legal process. How do we know this? It's because they told this lie to somebody in the legal team, a very highly placed gentleman who shall remain anonymous. Expect the drawing clowns themselves would let the cat out of the bag. Look like they want the gentleman to reach out to the governor in order to mitigate the legal team. They have dug themselves, the legal quagmire they have dug themselves into. Remember, both parties in this case are from Imo State. The governor once attended Ebuka Obi church sometime last year. Feel free to draw your own conclusion as to why they think they are infused the name of Imo State governor when he has no business with Ijele or involved in any RNG business. Just watch their pack of lies unfold before your very eyes. For the record, they have been asking Ijele to reach out and of court settlement with them, which anyone who knows him quite understand it is impossible. Very soon, all of us could be updated on how Obiora Ejiofor, Aloy Ejiofor's brother, tries to draw a case he filed at the Federal High Court without it being assigned by a judge. Barrister Jide Adeyanju and Marvin refuse. That case must go on. No one withdraws an inch backward. Lest we forget, Obiora Ejiofor's brother Aloy Ejiofor is the same Nnamdi Kanu's lawyer. After asking everyone to relax is not a gimmick to make us feel good and hopeful. It is guaranteed reality that they have nothing to show that Ebuka Obi was threatened other than the cut and joint video they were peddling. And we all know he can't heal anyone, let alone deny the Lord of the key arranging miracle. It is a battle between truth and shameless lies, a battle to decide if reasoning and critical thinking could triumph over fraud wrapped in religion. As of Christ was recorded to have been caught in any RNG while he ministered and healed, as recorded in the Bible. The scam ends this generation. Kita ụmụagụ na Christ na sị na Christ na nwere mgbe eji enweta RNG. It's obvious that now you don't believe in God, but you are trying to use God to defend onye nwe issue with Christianity. Just like, for example, hapụta sị gị akwa Christ eme na nka emegide Christ ihe niile emele ya onwere onye omele arrest. Just like our brother Anye Donsbe bịakwuo mgbe ahụ
bịa kwuo mgbe ahụ na onye ọbụla feel na ọ bụ Christ should forget about ihe niile mmadụ na-agwụ ya. He should forge ahead na ọ bụrụkwa na ọlụ Christ ka ọ chọrọ ịlụ. The Christ ọ chọrọ ịlụ that you don't believe in. Then why using what happened in that time to encourage mmadụ ibuli mmadụ ibie, to encourage mmadụ ime mmadụ ibie ihe ọjọọ? Asị na Bible si ama gị ebe a etogharịa nke ama gị mma. Mana what happens onye na-achọrọ gị okwu ka ibido jee mabụla, onye na-achọrọ gị okwu, onye na-nwere ihe ome gị. Kedu ihe Dr. Paul Eneche mere gị? Kedu ihe o mere gị eji kpọba nwunye ya akwụna, kpọchaa nwunye ya akwụna, si na ụmụazị na-eje dị na nwunye ya, ma nne ya akpọ ndị mmadụ ka ha mee ụmụazị ya ihe akaja rekọdụ ya na kamera? Kedu what prompted that? Na even na nwanne nwoke si na ọ bụ general na o mee na iwepụ ya n'ọgụ a design the Nigerian drone program. All these things bụ gịnị? Okwu na sometimes na-ajụ, o nwere ihe Udele ṅụrụ, o nwere ihe bali ya n'isi, o nwere mkpụrụ mmiri gbaba ya na brain. Kịta asụwa na nke ka Hope Uzodinma si bata na this case na onweghị na onye pụtasị na Hope Uzodinma na aka ya dị n'ihe na-eme Udele. Unu just know tuli aka ngwa kedu onye dị ha unu chọọ ike unu chọọ ka ọ remain anonymous. Unu nwere this kind of proof. If we did not bring it to a record, if we did not bring it to the court to say that okay nekwa ihe ndị a na force client unu ka o mee na unu achọrọ na ejegide okwu at the end. Unu nwere proof mana unu apụta online wele WhatsApp na ayụ ego yogide ego that one leak ye unu ba fentin awụ ọkọrọ, unu ba arụ awụ ọkọrọ, unu ba BP awụ ọkọrọ, unu ba nọ na analog. Since then has anybody ever come out to testify to the fact that through this young man na analog? The Nigerian judicial, the Nigerian prison unu ji eme ọnụ mgbe ha na asịsị jide Maazị Nnamdi Kanu nwere eyi n'ebe ahụ the best place ọ kwesịrị ịnọ si jide ya. Nwoke abịa court, judges will not appear. Nwoke akwụ nwoke akpọrọ from obodo ọzọ kpụbata Nigeria against his wish. Akpụla from obodo ọzọ kpụbata Nigeria against his wish n'ime nderi abalị. Unu sisi jide ebe a the same court ka ịbịazi kịta na welekwu ya na asị na court should apụ onye aka ọna, mana ị na-aṅụli when somebody is suffering there. So ifugo ka o si adị kịta unu akpọrọ onye evangelist Ebuka Obi nke a na has Christ ever been caught with any gịnị nwa arrange when he ministered or any healing? Ebuka Obi ọsị gị na ọ bụ Christ. His name is Evangelist Chukwu Ebuka Anozie Obi, not Jesus Christ of Nazareth. Ọ bụrụ Christ. Ịghọtago? So ihe ọbụla unu eme, you people should do it accordingly. The judges Udele jisie ya ike. Ikpe niile ama na ya ekpia. You people should go back to videos dị n'internet. Nwale nke aya, mabụrụ nke aya contact kwụla ya ndị dunamis. Ha decide file charges, ha file ọ. Because n'ihe ọbụla imegide baa na family mmadụ. Ịmakwa ihe bụ na ụmụ nwaanyị ya niile na ya akpọta ụmụazị niile ahụ ụmụ, na ya akpọta ndị ya eme ha forceful entry. You don't know what that means. Ndị n'ọrụ nwere na nwere ha ejikọrọ gị na ha, they are not Ndi Igbo nke ha ji abụ anything. Sometimes na-ajụ Udele ọṅụrụ ala efi ka ọ ṅụrụ ala iwu ka ọ ṅụrụ. Ohe m na-ajụ ọ na ama ọ na-azụ n'ugwu Hausa o nwekọ ya bụ nkatara iri chifo were ọrụ na tino na ala na mamiwa. O nwecha dịtị na-agbaba anyị na brain like this, ọ na-akụzi kpa ka onye netwọk pụọ na brain. Na ndị be anyị ka ọ dịrị kwụchakwa m.